nke na amụnyere onye ori ọkụ amụnyere onye ori amụ onye nyere onye ori nwa ọkụ amụ enyi nwoke nyere ya ọkụ Maka na-eme na junction taa. nke na-eme na junction nke ka na-esi m ma tupu nke a na-eme aka ntụtụ nke a na-ezu ori nke a na-ezu ori amụnyere ọkụ na junction taa amụnyere ọkụ na junction ya fịọfịa gala ọnụ ntị m ga-afụ anya m amụ a na-enye ọkụ amụ ahụ jenaretọ ka amụ ahụ nepa ka ụdị ọkụ amụnyere ya ọnwekwa ihe mmadụ ya akọọlụ gị ikwu ezigbo okwu ya na asị gị na amụnyere ya ọkụ na junction ọ bụ ife aka m na-ekwu ke ka amụ si amụ a na-enye mmadụ ọkụ ke nke na amụnyere onye ori ọkụ amụnyere onye ori amụ onye nyere onye ori nwa ọkụ amụ enyi nwoke nyere ya ọkụ isi m na amụnyere ya ọkụ ka ife mere onye ori ejide isi m na amụnyere ya ọkụ dị n'isi na amụnyere ọkụ na junction na-emedi nkọ eri ihe ọ ka na-ekwukwa ofu okwu a onye ihe nji anya m wee fụ na amụnyere ya ọkụ na junction kedu ụdị ọkụ sola ka amụnyere ya ka ọkụ eletrik ka ọkụ stovu ka ụdị ọkụ amụnyere ya amụ onye nyere ya ọkụ a amụ ndị jidere ya nyere ya ọkụ mgbe ọ bụ na isi ga na-agba popcorn na amụnye mmadụ ọkụ na junction nke na-akọrọ ogologo aka niile ya ka m na-ajụ n'ike ụdị amụ a na-enye mmadụ ọkụ unu ụmụ nwaanyị amụ na-adị unu izi nwaanyị na-eso m na ọ tụnyere ya ọkụ na junction mụ na ọ tụnyere ya ọkụ na junction ọ na-abụrụ amụnyere ya ọkụ na ihe ọ ka na-ekwukwa ka ka amụnyere ebe amụ mere ụmụ nwaanyị kwue na ọ tụnyere ya ọkụ na junction ka efe mere onye ori na eji admisi kọbakwa ama m ka o si wee dịrị gị biko naanịkwanụ m anya o amụnye mmadụ ọkụ na junction ya ka ị na-akọrọ ogologo aka niile ka m na-agị n'ụbakwu ọgụ Jizọs amụnyere mmadụ ọkụ amụnyere mmadụ ọkụ amụ a na-enye ọkụ amụ ọwụ nepa na-enye ọkụ biko ijide onye ori isi ede ya egbu ya ndị jidere ya amụ ndị jidere ya nyere ya ọkụ a ka ndị